Obi working on Kwamo because every and mudo de lonya bona because video I'm na funa kweba yes this video. Amadam this woman mana this woman okulu. Okulu oku wachotam. I just had hand him for the first time save the video. Because you know fear, you know for this video kabaro target this woman on the video. See na can me very very well. Maki oku na this video. Despite the hassle and I will watch you going on at this video, I have to none of almost some parts of this video now. I wanted to distract here, but we have to go deep. I will fetch share this video I want with here. This video beginning here motadelo on your bona. This video I've been on the cheek. Kaba share your forward to on your bona no gain so. Because now again, it's really worth it. Over to your attention, over to your share. Over to again you watching it to the end. This video I'm waiting for. I'm rating this video I'm again 1/1. Rate here 10/10. Rate here 100/100. No, this video is actually something I have in and you need to pay attention and don't allow anybody to distract you in this your journey called life. Don't allow anybody to distract you from it. So because at the end of this video. And also help me to tag the woman, save the videos. Yeah, save the videos. This is my first time watching her video and I fell in love with her. West gonna be cool. Follow her because there's much to be learned. I didn't know but I know this video, watch this video. I love what she said and I love the fact that she sent her message very clear for everybody to understand. For you to understand, for you to understand. Catch you your numbers in Ketangwa, watch then the video. Cordon numbers and the buy. Send the widows. Good evening, sir. I physical for where to come. Can I forget for Mama, when I for what I have network, I forgot if work at all. I'm a been married temple. I'm a save the widow. No, I'm not after of my. I don't I just don't die. Okay. I don't forget more on network. Oh, network. I'm a I got you married temple. I'm a forget. Oh, network. Come to one, yeah. So do you know I need to know in very night? I money is so nice. All your young gangana and abu. Yeah, more. Nah, boy, gas, what can be that? Ever gives you a quiver. I'll be back again. Look at the one. It's a guy, it's a vocal. No. Mbọ bịa na Germany mụ na-achọ n'ime video enwe ilu otu sisi gbajụ ya video ga-ewere n'isi na ebe ọ na-atụ ụdị ilu a sisi gbajụ ya video ga-ewere n'isi ọrịa onye nganga anaghị anagbo ọrịa onye nganga anagbo ọ bụ ihe ya ụmụ nwaanyị kwesịrị ịghọta agbago m ha ọtụtụ ugboro ọrịa onye nganga anagbo nke bụ eziokwu bụ na o nwere ka God si wee kee nwaanyị Chineke nwee ka o si kee nwaanyị nwee ka o si kee nwoke. According to theologians, has na God na Adam ebigo over 600 years before God mecha wee kee Eve. Now, mgbe God kekwa Eve by Christians ka anyị na-ekwu biblical. Now, ifu na Eve na-emesapụ ahụ, that's why o ji wee kata nwụọ mkpụrụ osisi Adam ajụ wee taa. Then mgbe God realize bụ na ọ bụrụ na onye cha nwaanyị power ahụ otu ahụ o si nye Adam nsogbu ya dị, God have to put a woman back to his perpetual place ebe ọ kwesịrị ịnọ. Yes. Debe ya na okpu nke na iyo si ebe apọ ụna agbara meniti gịnị dị ya? Abala ya do nwunye na ya nwa de do nwa abala nze. So God now has to debe nwaanyị ka ọnọdụ n'okpuru di ya, then wee gwe ya
ịmụchagodu nwa site n'ihe ofe ị ka ga-enwekwa agụrụ dị. Now African nwaanyị na-anọ n'okpuru nwoke mere eji atụ ilu si na ụtara nwere isi. It is high time ụmụ nwaanyị realize ihe dị otu ahụ. Ejekwana m n'obodo oyibo nwa sef kwuo ka m dọcha eziokwu na ha na-eme dị ka marry today and divorce tomorrow, but in every ramification ebe akwa nwoke ebukwa isi ahụ. Then if you ga-achọpụta na anọkwara memsword. So afere m na nwaanyị iru ojii fuo ezigbote mmadụ ịgaba nwa ga-abụ kubana. Ọ bụrụ iwu these people kubana chief chiefs ha na-anọ ọkwa ndị be anyị ga o nweghị ụdị ego mgbe ọ nụrụ nwunye ego ya bụ less 5, 6, 7 years ago na kubana chiefs ka m na-ekwu kubana ha akwụ onwe onye nwere ego mgbe ha nụrụ nwunye ya, mana onye ọbụla na-achọ already made ka m nweta ya taa nwee ya echi o nweghị otu ya. Now this thing adịzie mee onye ọbụla chọziri already made ụwa adịghị otu ahụ. Ijuga kara aka gị ihe o kwuru o ihe dị n'ụwa ya abịapụta isi ma ọ bụ na dị onye enweghị ego mma ha anụ ọ bụrụ ya bụ marriage. Onweghị marriage dị 100% perfect. Onye ọbụla gbara ọrụ, onye ọbụla nwere ọrụ nọ iweta nke gị onye a weta ọrụ nke ya gbara ebe onye a nwere ọrụ. Then nke a na-ekwu love apụ love ahụ because when the glamour of marriage disappear, the real meaning of marriage will reappear. Mgbe ihe ụtọ eji alụmalụ dara mmiri mgbe ahụ ka ị ga-afụ ihe bụ alụmalụ ahụ. Nwoke nwere ego mee nke love me around to nonsense. Wepụgodo ihe kirikiri niile adịcha n'akụkụ na ịfụ the real meaning ihe nwaanyị dị ka ya fụkwa ka nwoke dị. So marriage bụ ọrụ, marriage bụ responsibility. Ọ bụrụ na nwaanyị kpata ego ụmụ nwaanyị ndị a na-abụba alpha women akara ha njiri bi onye ọbụla nwere akara aka enwe ụmụ nwaanyị Chineke nyere metụta akara aka inwe ego. Enwe ndị na-enwe double star ihe ọbụla o tiri aka ọ na-agarị ya. Ọ bụrụ na ị bịa n'anya fụ na ịdị ụdị ahụ ị ga-achọpụta n'ezie enwe ụmụ nwoke ya ejikwa ego ya ma ọfụ na ịdị resourceful ọ ga-eprefer n'ụdị nwekwa nwoke onwe ike adịte end kama ị ga-asịkwa nga azụ na ụmụnne gị mana build obe gị ị ga-agbafe na ọbụgoro na-enwe nwoke bịara mana ojighọ ụdị ego a na ịka ya eme ọfụma ọ ga-aka mgba na ịgbafere n'azụ nwoke ahụ gị na nwoke ahụ anụọ di na nwunye. Even self ịbata na such family ama na the person enwero before gị na the person a na-ebi eyi etu years ụmụnne the guy ga-amasị ya na ọgụ ma bụ the backbone of that family. Ọ wụ ụdị respect ha ya na-enye gị you build home. Ọ bụzie na ọmụmụ nwoke ma ọ bụ nwaanyị bịa nwụ na-amụọ ị ga-aka nwedị ugwu nwee nsọpụrụ ebe a ha ike a na-etu gị nnukwu nwaanyị. Ọ bụ ike ha ma na nwanne ha na-anụghị yes mana abịa n'ihe gbasatara financial aspect ha ma na gị ma bụ the pillar of that family. Enwere many women dị otu a na pilot family na-aga ibu na ụmụazị mụrụ amụ tolitekwari ụmụ gị bụrụkwa ndị anya ruru ana ọfụma ha yi ike ịchọpụtakwa na mama ha ka mama ha eme ọfụma mana eze anaghị adị nwaanyị mma na ọmụkwurie ma mmadụ. The grace of God nwaanyị ka dị ya enwere eze nwaanyị ihe nwere bụ dibịa nwaanyị. I live with my grandfather onye ichie ka ọ enwere eze nwaanyị nwere ihe dị ka eze ihe a na-akpọ agba dibịa nwaanyị ọ dị ka ndị nwere maternity home like ka ntụ inu a na ihe ọsọrọ oke ọkpa ya sie nnekwa eruo n'eke anyị ji ama ihe ọsọ nwaanyị ya ọsọkwara nwaanyị ya nta na-eme nke a enwere ebe niile je nwere limit ị ga-eru ọ bụrụ ebe niile ka ị ga-agba aja dịka nwaanyị. So nke a na-eme anọkata nwaanyị asị ọ na-eme eze nwaanyị ọ na-eri ji fafafafa nwaanyị ada awaji nwaanyị na-eri ji n'ala Igbo ha na-eselebreti nye asị gị na eze nwaanyị a na-eri ji fafafafa nke a bụ ada eme ya ọ bụrụ igwe obodo nwacha ji onye ọbụla ga-eri ebe onwe ya ji na famili ọsọ ha na gbasara ha. Nke ịtọ
Iyo sora agwu binya kwa anakwa ayenu onu ko pa ijama. Also gi bureze nwanyi buri na awo. Dibia nwanyi ka ebo. Enwe boundary ọrụ ndị otu eneghị anya na nwata ma ọ bụ mmadụ na-enwe nsogbu dịka onye ndị otu na-enye nsogbu. Ama na ọnọdụ adịgbara gboo dịka awa Igbo cosmetologist dobie. Akpọtara gị ụmụazị ma ọ bụ onye na-enwe nsogbu ahụ imeri ya ihe bụ ọrụ gị ọrụ okwu ka a kpọrọ gị ka ị rụọ. Ịrụcha ọ dị ka onye rụrụ maternity ebe ọ na-ana nwa. N'ịbụ dibịa nwaanyị na-arụ ọrụ otu ọ gaghị eme gị ka ị bụrụ onye isi nchụaja. Nwaanyị ada abụ onye isi nchụaja ada eme Biblical mgbe a kpọtagodo Christ na temple Bible sị ya enwekwa ndị prophetess na temple a na-akpọ ya Anna. The woman di ya with only 12 years 8 years for di ya nwụọ. Bible sị na nwaanyị a ji sọsọ ikpe ekpere na ebumọ n'ọnụ ụlọ nsọ. Ọ buru amụma maka Christ kwuo ihe gbasara Christ mana the rituals the omenala of the Jewish customs onye perform ya bụ Simeon. O nwere reason eji wee nyedebe nwaanyị ije ebe ahụ. Nwaanyị adaba na Holy of Holies. Ọsụ ya burugodu na-ekwu aja obodo na emekwe elu ma na enwechagodu ịbụrụ agbara nwaanyị bụ enwere eze mmụọ the chief priest na-afụ maka ihe gbasata arụ obodo. N'ịbụ eze nwaanyị bụ ị na-arụ calling gị na-akpọrọ gị ka ịzọ ndụ emeghị anya ihe gbasata ndị otu na-enye nsogbu. Ọ bụghị ya ka ị ga-eji bụrụ onye isi nchụaja. Ma ndị na-eji ime ndị na-anatụ nwa. Yes, ejos nọrọ n'ọfịs gị okwu akpọrọ gị ka ị na-aza ị gaghị ihe bụ ofu obodo m na-enwere ọfọ inwe ike nwebụ ọfọ ebe ha anya ọfọ onye nwa ji arụ ọrụ mmiri. Yes, ebitere gwuti nnukwu nna m ọfụma so eme mfụ ụfọdụ na-akọ eye nne na ha maka ọkpa na ha marakwa agbara ọ bụ ọkwa ụbọchị egburu ka o ji ada maka na ya agbacha ụgwọ ihe niile efuru. So otu ọsọkwa mmadụ na-eme nwaanyị nwee place ebe o kwesịrị ịnọ and ọ ka nwa na-ịchọpụtara ya ọ bụzie na iwu ọchịkwazie old age ejem old people som oge njem I find out na ị nabata na their room ife si gị ya ebu ụzọ efu their picture di ha Josias ọsị gị na di ya nwụgo years ago. Mgbe chọpụta na those women na problem ha bụgodu loneliness because ụfọdụ ụmụ ha amego ha abandon hapụ ha na-emezi ha gụrụgụrụgụrụ ha bịa wee fụa. So dị efọ ọ bụrụ na nwaanyị anọ nwoke n'akụkụ nwoke ahụ enwe aṅụrị and ọbụkwa na nwoke anọ nwaanyị n'akụkụ aṅụrị gaghị ezu oke. O nwere reason God ji wee debe ya otu ahụ. So dị efọ ị ga-aka nwee ugwu na ọ bụrụ na dịka ahụ ejiri ego ijiri ego bata build ọ dị ma hụ na na-aza Mr. and Mrs. Ị ga-aka nwee nkwanye ugwu karịa nwaanyị n'ọrụ onwe ya mkpata ego bụta ị ga-aka mee enjoy ka eji m ebe a even sef anyị aka kwanyere aja di ya nwụrụ anwụ ugwu na ọ nụrụ di mana di ya nwụrụ anwụ karịa nwa agbọghọ kpara nta kpaa imo mana iji enwere ike it doesn't concern me as far as I have my money and emecha ị ga-arụ onwe gị but I will tell. So nature is nature. Otu ọsọkwa isi na-eme when the time comes ya mara gị nyere. So that is it. O nwere mmadụ ahịa bịa sị ka idogharịa ihe n'otu Chineke si debia. No, enwere reason for everything ọbụla ha na-eme. So okay, udo thank you nwanne m ka m kpachikwa na mmadụ ka m nwere ibechi ma ndị temple ukwu ya na ibe save the widow kwu ọ bụrụ bụ nwanne anyị nwaanyị bụ nwa agbọghọ dịka Chimadi temple ukwu ebe a ịba okwu ọnwa save the widow kwugie okwu ọnwa ka ọ bụ enwere so many widow dị isi na-agba achawo today ma ọ na-alụ hook up ịjụ afọ sị fasị nọ maka family fa eji na maka ya family gbaa ndụ ọkụ like Chimadi temple said ọnwụ na odi onye wee ọda bịa n'ugodinu dị ka ibi uwe family because na ndị niile anyị bụ nwecha ego today mgbọsịba na nwunye ba enwere ego eje ụtara ipe ite agba nkwụba va dị ka ọnwụ
Ibro ko obi kubana de mbọ ọdụ nwunye ya. Dịka onye maka Chukwu maka nwunye obi kubana atara ike maka ịmata na nwa obi kubana edeti n'ọnụ mgba. So Igbo ọbụla nọ n'ụwa mgbe the beginning of it. Yes. Nwaanyị enweghị achieve n'ụwa a na-edobe ọsị anya bụ na ịgụ akwụkwọ na America, gụọ na UK, gụọ na Canada, gụọ na Australia, gụọ na Europe niile, nwee certificate niile dị n'ụwa, mana ịnụrụ di o nwere ebe achieve n'ụwa. Mana mbọsị ya nọ wee ma na o nwere ebe achieve bụ mbọsị ọbụla imechiela anya gba enwere onye kwuru ya egbulu aja kposa elu asị na ọnwa gị ọgba gị ya nọ m ife ime onwe. Mana adị m aspect dị ụmụ ọnwa na ndụ go and get married. Ọ bụrụ iji ego jee na fa chọọ ya nwoke na-ejiri ego no like self the widow said ịnụ ọba aga n'ebe a ka ilu better on them na associate with them. Ọ gị nwa agbara nwaanyị ahụ na-etu aba gị ịpa ka moto asa moto